Please share this video, let it go viral. Kudos to Alor vigilante group, the Tiger Squad, for this wonderful work. Please let this video go viral so that the owner of the car and the family can locate their person. Thank you and remain blessed. Biko ndị ọma na-ege m ntị, security Alor Tiger Squad ka ozi a si elu unu ntị. O nwere ndị ewetara information taa na ha bụ Lexus red wee si ọka etiti wee bata Nnobi, wee si Nnobi wee bata Alor. Information wee luo anyị ntị, anyị bụ Alor vigilante Tiger Squad. I wee welu our tracking cameras, CCTV camera anyị nwelu, anyị ji alụ ọrụ n'Alor, wee monitor bava n'oge fa chọrọ ime attempt ka ha buru ofu nwunye anyị bụ onye Alor, mana luck dị against them, ha ebunwuhie. So mgbe anyị ji wee track wee chụbazifa wee track bava wee nweta na wee pụta n'obi aja onye nwe moto a m na-egosi unu. Ọ bụrụ na fa buri ebe ahụ tii na that Lexus red fa bụ wee pụ, moto a wee na-asụ mgbe mụ na my security men ji wee bata ebe ahụ. So n'ọkụ unu nene na onye nwe moto a na ife anyị fụsị n'ime ọ dị ka onye nwa nwee this complimentary card. So n'ọkụ unu bikonu, ọ bụrụ na unu ma onye nwe moto a ma ọ bụ family ya, ka unu richie ya, ka unu richie eva, ka unu amal condition ya na the ya na the plate number Enugu 174 CN. Bikonu ozi a si from Alor Security Tiger Squad were eru n'aka. Akpọgo m ndị uwe ojii bụ police, fanwa akwụkwọ na ha ga-abịa n'ụtụtụ echi ka ha wee bịa buru ụgbọala maka na anyị na-alụ with police. Bikonu nene ya nọ n'Alor, ị nwere ike irichi anyị na nọmba a for today, but n'ụtụtụ echi unu agaba Nnobi Divisional Police na ha ga-abịa n'ụtụtụ bịa buru ụgbọala. Bikonu onye nwe ụgbọala biko kpọba ndị befa ka amalụ the condition ebe nwa amadi ana. Unu nwetakwa